n'okwu gbasara ọnwụ mmadụ a na-akọwa na ọnwụ ezigbote nwaanyị ọbụla bụ nnukwute ihe mgbu nke na-adịba n'obi ọtụtụ ndị mmadụ na-anaghị ekwe nhicha. Etu ahụ ka ọ dị na ndụ Lọlọ Janet Nwekemma Ezeumeokoli nke Ụmụnụkọ Village Ukpor n'okpuru ọchịchị obodo Nnewi South na Anambra Steeti. Nwaanyị a hapụrụ ụwa ka ọ gbasiri afọ 103. Ọdịnaka Nwolisa wetara ozi a kọwapụtara na ya bụ mmemme nke enimozu nwaanyị a, onye nke aji nkwetenkwe nwaanyị wee mara, dọtara ọtụtụ ndị enyi na ikwu na ibe. Gere akụkọ etu mmemme enimozu a si wee gaa. Otu ụmụ nwanyị na otu ụmụ nwoke n'ụka nke Holy Family Catholic Church, ndị enyi, ndị ikwu na ibe ezikọgo ịkwanyere ya ugwu nke ikpeazụ. N'okwu ya, ụkọchukwu Hilary Obo, onye nke kwuru okwu Chukwu na akwamozu a, kwuru na ọnwụ onye nsọ dị ezigbo mkpa n'anya nke Chukwu, na ọnwụ bụ njedebe ọsọ ndụ nke ụwa. Nke a mere ịdị nkwadobe ji bụrụ ihe ziri ezi. Prince Philip Okoli kwuru etu nne ya onye nke nwụrụ anwụ bụ mmadụ nwere ugwu nke ukwuu ma bụrụkwa onye eziokwu, onye nke kpọrọ mmegbu mmadụ n'asị. O kwukwara na nkwetenkwe nwaanyị nne ya bụ onye nke gbasiri ike tupu ọ laa mmụọ. Nwunye nwa ya bụ Oriaku Chinwendu Okoli kwuru na mama bụ onye nke biri ndụ ziri ezi nke ndị mmadụ na-enegara anya. Ndị ọzọ kwuru okwu gụnyere Maazị John Chukwu, Maazị Arinze Emesi, Chikodri Okoli, ndị nke kenere Chukwu maka ezigbo ndụ mama biri n'ụwa. Ndị bịara ịkwanyere ya ugwu gụnyere ndị otu Galaxy Friends Club, ikwu na ibe na ndị enyi.